Akwụkwọ Diuteronomi isi nke 14. Unu onwe unu bụrụ Jehova bụ Chineke unu ụmụ. Unu ebila onwe unu mma. Unu emekwala isi nkwọcha n'etiti anya unu abụọ n'ihi onye nwụrụ anwụ. N'ihi na ndị nsọ ka ị bụrụ Jehova bụ Chineke gị. Ọ bụkwa gị ka Jehova họpụtaworo ịbụrụ ya ihe nke aka ya karịa ndị niile ndị nọ n'elu ala. Erila ihe arụ ọbụla. Ndị a bụ anụmanụ nke unu ga-eri: ehi na atụrụ na ewu na ele na mgbada na ọgbọ mmiri na ewu ọhịa na atụrụ na anigo na uturu. Anụmanụ ọbụla nke ụkwụ ya nwara njakpa, nke ụkwụ ya warakwara awara abụọ, nke na-atagharịkwa ọnụ n'etiti anụmanụ nke ahụ ka unu ga-eri. Otu ọ dị, ndị a ka unu na-agaghị eri n'etiti ihe na-atagharị ọnụ maọbụ n'etiti ndị ụkwụ ha wara njakpa: kamel na hare na koni, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ha bụ, ma ha abụghị ihe ụkwụ wara njakpa. Ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Ezikwa, n'ihi na ihe ụkwụ ya wara njakpa ka ọ bụ, ma ọ bụghị ihe na-atagharị ọnụ. Ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Unu erila ihe sitere n'anụ ha. Unu emetụkwala ozu ha aka. Ndị a ka unu ga-eri n'etiti ihe niile nke dị na mmiri. Ihe ọbụla nke nwere ntu na akpịlịkpa ka unu ga-eri. Ma ihe ọbụla nke na-enweghị ntu na akpịlịkpa, unu erila ya. Ihe arụ ka ọ bụrụ unu. Nnụnụ ọbụla nke dị ọcha ka unu ga-eri. Ma ndị a bụ nnụnụ unu agaghị eri ihe sitere n'anụ ahụ ha: ugo na ugo agwọ na ugo azụ na udele na agụ nkwọ na ndagbu dị iche iche na ugoloọma ọbụla dị iche iche na enyi nnụnụ na egbe abalị na nnụnụ oké osimiri na egbe dị iche iche na okwukwu nta na okwukwu ukwu na okwukwu nwere mpi na okwolo na udele na komorant na ụgbala na otu dị iche iche na hopo na ụsụ. Anụ ufe ọbụla nke na-enupụta enupụta, ihe arụ ka ọ bụrụ unu. Unu agaghị eri ha. Anụ ufe ọbụla nke dị ọcha ka unu ga-eri. Unu erila ihe nwụrụ onwe ya. Ọ bụ ọbịa nke nọ n'ime ọnụ ụzọ ámá gị ọbụla ka ị ga-enye ya ka o wee rie ya, maọbụ ị ga-erenye ya onye ala ọzọ, n'ihi na ndị nsọ ka ị bụrụ Jehova bụ Chineke gị. Esila nwa ewu n'ime mmiri ara nke nne ya. Ị ghaghị inye otu ụzọ n'ụzọ iri nke ihe omume niile nke mkpụrụ gị, bụ ihe nke na-esi n'ubi gị pụta kwa afọ. Ị ga-erikwa ihe n'ihu Jehova bụ Chineke gị n'ebe ahụ nke ọ ga-ahọpụta ime ka aha ya biri n'ebe ahụ, bụ otu ụzọ n'ụzọ iri nke ọka gị na nke mmanya vaịn ọhụrụ gị na nke mmanụ gị na ụmụ e buru ụzọ mụ nke igwe ehi gị na nke igwe ewu na atụrụ gị, ka ị wee mụta ịtụ egwu Jehova bụ Chineke gị ụbọchị gị niile. Ma mgbe ụzọ ahụ ga-adịkarị gị anya, ị wee ghara ịpụ ibu ya, n'ihi na ebe ahụ dịpụrụ anya n'ebe ị nọ, bụ ebe nke Jehova bụ Chineke gị ga-ahọpụta itinye aha ya n'ebe ahụ. Mgbe Jehova bụ Chineke gị ga-agọzi ya, ị ga-enyekwa ya n'ego ka ego ahụ n'aka gị. Jeruo ebe ahụ nke Jehova bụ Chineke gị ga-ahọpụta. Ị ga-enyekwa ego ahụ n'ihe ọbụla nke agụrụ ya na-agụ mkpụrụ obi gị, n'igwe ehi maọbụ n'igwe ewu na atụrụ, maọbụ na mmanya vaịn, maọbụ n'ihe ọṅụṅụ na-aba n'anya, maọbụ n'ihe ọbụla mkpụrụ obi gị na-arịọ n'aka gị. Ị ga-erikwa ihe n'ebe ahụ n'ihu Jehova bụ Chineke gị, ṅụrịkwa ọṅụ, gị onwe gị na ụlọ gị. Ma onye Livayị nke nọ n'ime ọnụ ụzọ ámá gị ọbụla, ahapụla ya, n'ihi na ọ dịghị oke maọbụ ihe nketa o soro gị nwee. N'ọgwụgwụ afọ 3, ị ga-ewepụta otu ụzọ n'ụzọ iri niile nke ihe omume gị n'otu afọ ahụ, dọbakwa ya n'ime ọnụ ụzọ ámá gị niile. Onye Livayị ga-abịakwa, n'ihi na ọ dịghị oke maọbụ ihe nketa o soro gị nwee, ya na ọbịa na nwa mgbei na nwaanyị di ya nwụrụ, ndị nọ n'ime ọnụ ụzọ ámá gị niile. Ha ga-erikwa, afọ ga-ejukwa ha, ka Jehova bụ Chineke gị wee gọzie gị n'omume niile nke aka gị nke ị na-eme.